Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 10. Jehova wee gwa Mosis okwu, sị, Meere onwe gị opi ọlaọcha abụọ, ihe a kpụrụ akpụ ka ị ga-eme ha, ha ga-abụkwara gị ihe banyere mkpọkọta nzukọ Izrel na ihe banyere mbuli ije nke ọmụma ụlọikwuu niile ha. Mgbe ha ga-ewere ha fụọ, nzukọ Izrel niile ga-eguzo n'ebe ị nọ ruo ọnụ ụzọ ụlọikwuu nzute. Ma ọ bụrụ na otu a ka ha were fụọ, Ndị isi, bụ ndị isi nke usuu niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri nke Izrel ga-eguzokwa n'ebe ị nọ. Ma mgbe unu ga-afụ opi ka o wee dasie ụda ike, ọmụma ụlọikwuu niile nke na-ama ụlọikwuu ha n'akụkụ ihu anyanwụ ga-ebulikwa ije. Mgbe unu na-afụ opi ugboro nke abụọ ka o wee dasie ụda ike, ọmụma ụlọikwuu niile nke na-ama ụlọikwuu ha n'akụkụ ndịda ga-ebulikwa ije. Ha ga-afụ opi ka o wee dasie ike banyere mbuli ije ha niile. Ma n'ịkpọkọta mkpọkọta Izrel unu ga-afụ opi, ma unu emela ka ọ dasie ụda ike. Ọ bụ ụmụ ndị ikom Erọn, bụ ndị nchụaja, ga-ewere opi abụọ ahụ fụọ, ha ga-abụkwara unu ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile. Ọzọ, mgbe unu na-ebu agha n'ala unu megide onye mkpagbu na-akpagbu, unu ga-ewere opi mee ka ha dasie ụda ike, a ga-echetakwa unu n'ihu Jehova bụ Chineke unu, a ga-azọpụtakwa unu n'aka ndị iro unu. Ọ bụkwa n'ụbọchị ọṅụ unu, na na mgbe niile unu akara aka, na n'ime mmalite ọnwa niile unu ka unu ga-ewere opi abụọ ahụ fụọ n'elu aja nsure ọkụ niile unu, na n'elu ihe aja nke aja udo niile unu. Ha ga-abụkwara unu ihe ncheta n'ihu Chineke unu, n'ihu Chineke unu, mụ onwe m bụ Jehova Chineke unu. O ruo n'afọ nke abụọ, n'ọnwa nke abụọ, n'ụbọchị nke ọgụ n'ọnwa ahụ, na igwe ojii ahụ siri n'elu ebe obibi nke ihe ama ahụ rịgoo. Ụmụ Izrel wee si n'ọzara Saịnaị bulie ije dị ka mbuli ije niile ha si dị, igwe ojii ahụ wee nọdụ n'ọzara Peran. Ma ha buru ụzọ bulie ije n'okwu ọnụ Jehova n'aka Mosis. Ọkọlọtọ nke ọmụma ụlọikwuu ụmụ Juda buru ụzọ bulie ije dị ka usuu niile nke ndị agha ha si dị. Nashọn nwa Aminadab nọ n'isi usuu ndị agha ya. Onye nọ n'isi usuu ndị agha nke ebo ụmụ Ịsaka bụ Netanel nwa Zua. Onye nọ n'isi usuu ndị agha nke ebo ụmụ Zebụlọn bụ Eliab nwa Hilọn. E wee weda ebe obibi ahụ, ụmụ Geshọn na ụmụ Merari ndị na-ebu ebe obibi ahụ wee bulie ije. Ọkọlọtọ nke ọmụma ụlọikwuu Ruben wee bulie ije dịka usuu niile nke ndị agha ha si dị. Elizua nwa Shedeua nọ n'isi usuu ndị agha ya. Onye nọ n'isi usuu ndị agha nke ebo ụmụ Simiọn bụ Shelumiel nwa Zurishadai. Onye nọ n'isi usuu ndị agha nke ebo ụmụ Gad bụ Eliasaf nwa Deuel. Ndị Kohat wee bulie ije, na-ebu ebe nsọ ahụ, ma ndị ọzọ guzoro ebe obibi ahụ ọtọ ruo ọbịbịa ha. Ọkọlọtọ nke ọmụma ụlọikwuu ụmụ Ifrem wee bulie ije, dịka usuu niile nke ndị agha ha si dị. Elishama nwa Amihud nọ n'isi usuu ndị agha ya. Onye nọ n'isi usuu ndị agha nke ebo ụmụ Manase bụ Gameliel nwa Pedazua. Onye nọ n'isi usuu ndị agha nke ebo ụmụ Benjamin bụ Abidan nwa Gidiọni. Ọkọlọtọ nke ọmụma ụlọikwuu ụmụ Dan nke nọ n'azụ ọmụma ụlọikwuu niile wee bulie ije, dịka usuu niile nke ndị agha ha si dị. Ahieza nwa Amishadai nọ n'isi usuu ndị agha ya. Onye nọ n'isi usuu ndị agha nke ebo Asha bụ Pagiel nwa Okran. Onye nọ n'isi usuu ndị agha nke ebo ụmụ Naftali bụ Ahira nwa Enan. Ndị a bụ mbuli ije nke ụmụ Izrel dịka usuu niile nke ndị agha ha si dị, ha wee bulie ije. Mosis wee sị Hobab nwa Reuel onye Midian bụ nna nwunye Mosis, Ndị na-ebuli ije ka anyị bụ ruo ebe ahụ nke Jehova kwuru okwu banyere ya, sị, Nke ahụ ka m ga-enye unu. Soro anyị jee, anyị ga-emekwa gị mma, n'ihi na Jehova ekwuwo ezi ihe banyere Izrel. O wee sị ya, M gaghị eje, kama ala m na ụmụnna m ka m ga-alakwuru. O wee sị, Biko, ahapụla anyị, n'ihi na ị maara ọmụma ụlọikwuu anyị n'ọzara, ị ga-abụkwara anyị anya. Ọ ga-erukwa, mgbe i soro anyị jee, ọ ga-erukwa na ezi ihe ahụ nke Jehova ga-eme anyị mma ya, anyị ga-emekwa gị mma. Ha wee si n'ugwu Jehova bulie ije, ha jee ije ụbọchị atọ. Igbe ọgbụgba ndụ nke Jehova na-ebulikwa ije n'ihu ha ije ụbọchị atọ, ilepụtara ha ebe izu ike. Igwe ojii nke Jehova wee dị n'elu ha ehihie, Mgbe ha si n'ọmụma-ụlọikwuu bulie ije, o ruo, n'ime mbuli ije igbe ahụ, na Moses na-asị, Bilie, Jehova, ka ndị iro gị gbasaa, ka ndị na-akpọ gị asị gbapụkwa n'ihu gị. Ma mgbe o zuru ike, ọ na-asị Jehova, Laghachikwute ọtụtụ igwe mmadụ ndị a, bụ usuu niile nke nnu mmadụ abụọ na ọgụ iri nke Izrel.